n'ịga n'iru na ụzọ nke ọ na-alụ bụ lulu kilomita 200. Govano Chukwuma Soludo na Anambra steeti kwuo na ya ga-emekwu ya ka o luo kilomita 250 n'ọnwa Disemba. Gọvanọ bụ onye mee ka amata nke a na nkụzi ihe otu ụbọchị nke achịkọbara maka ndị Council for Regulation of Engineering in Nigeria Koran n'Ọka. Ọ sịrị na ọchịchị ya na-agba mbọ ịfụ n'ụzọ ọ ga-alụ ga-anọlu afọ 20 tupu ọ gbapee. Joseph Egbeocha na ebe a ma butere anyị ozi aka isonyere ya. Soludo nke onye nọchitere ya na ya bụ mmemme bụ onye ji ọkwa Chief of Staff ya bụ Maazị Ernest Ezeajughi kọwara na ndị otu ọrụ injinia bụ ndị dị mkpa n'atụmatụ ọrụ mmepe gọọmenti ya ji na Anambra steeti ma kọwaa na ya bụ mmemme ime ka ọhaneze mata nke ekwe na-akụ gbasara ọrụ injiniarịn bụ nke dị mkpa iji hụ na ọrụ mmepe obodo a na-abagide na Anambra steeti bụ nke a na-eme dịka usoro iwu siri dị. N'okwu nke ya, onye eze ọdịnala obodo Ụmụeri bụ Igwe Bennett Emeka kelere Gọvanọ Soludo maka mbọ ọchịchị ya na-agba iji hụ na ọrụ mmepe niile a na-abagide na Anambra steeti bụ nke dịka a chọrọ ma bụrụ nke na-anọ ọtụtụ oge, kọwaa ya dịka ụzọ kacha mma iji benata imefu oke ego a na-emefu na steeti a, ọkachasị ebe ọ gbasatara ịrụ ọrụ mmepe ma kpọzie gọọmenti oku ịbagide amụma ịdị na-arụgharị ọrụ mmepe niile eji na steeti a. N'aka nke ha ka onye ji ọkwa chairman nke ụlọọrụ Anambra State Physical Planning Board bụ ọkaiwu Chike Mmadụekwe nakwa onye ji ọkwa executive chairman nke ụlọọrụ Anambra State Materials Testing Laboratory bụ injinia Ebosie Ezeoke onye nyekwara nkụzi na ya bụ mmemme kọwara na ya bụ mmemme ịkọwara ọhaneze nke ekwe na-akụ gbasatara aka ọrụ ndị injinia bụ nke ga-enye aka hụ na ọrụ mmepe niile a na-abagide na Anambra steeti bụ nke ga-adị ka a chọrọ ma bụrụ nke ga-enye Anambra steeti nakwa ụmụafọ Anambra afọ ojuju. Na mbụ n'okwu ya ka onye isi oche otu Koren na Anambra steeti bụ injinia Victor Meju kọwapụtara ọtụtụ ọrụ ndị otu ya rugoro na steeti a nakwa n'ebe ndị ọzọ ma kọwaa na onweghị obodo ga-aga n'iru na mmepe ma ọ bụrụ na ha ejighị ndị ọrụ injinia kpọrọ ihe, ebe ọ kpọkwaziri oku ka adọnyere ya bụ otu ukwu iji nweta ọkachamma. Ndị bịara ya bụ mmemme gụnyere ndị nnọchiteanya ọtụtụ ụlọ ọrụ dịgasị iche iche na ndị otu National Youth Service Corps nke Anambra steeti, ebe onye ji ọkwa rejistra nke ya bụ otu Koren bụ ọkammụta Adisa Bello ka injinia Aminu Garba Kangiwa nọchitere anya ya na ya bụ mmemme ma bụrụkwa nke onye ji ọkwa General Manager nakwa Chief Executive Officer nke ụlọọrụ Anambra State Bureau of Public Procurement bụ Architect Oke Ezeobi nakwa onye ji ọkwa Chairman nakwa Chief Executive Officer nke ụlọọrụ Paul B Nigeria Limited bụ Injinia Paul Enidom nakwa onye ji ọkwa Managing Director nke ụlọọrụ Octopus Synergy Limited bụ Dọkịnta Eloka Akụagbazie bụkwa ndị nyere nkụzi na ya bụ mmemme. Site n'Ọka, abụ Joseph Egbeocha maka akụkọ ụwa ABS.